dịka nsikwuo na mbụ eboro ya enwere ebubo 7 gọọmenti wepụtara ọhụrụ si na ọ bụ ya mere e ga-eji ikpe ya ikpe taa. Anyị na-aghọtakwa na ikpe anụnwa ga-ekpe taa nwere ike ruo abalị 3 nke ga-abụ taa na echi na-abịa abịa, nke bụ ụbọchị 19 na 20 nke ọnwa Jenụwarị afọ 2022. A na-ebu ebubo si na Mazi Nnamdi Kanu kpara agwa iyi ndụ egwu ma gwa ndị mmadụ ka ha gbuo ma wakpo ndị uwe ojii. A na-ekwukwa na Mazi Nnamdi Kanu kwuru na ọ na ndị mmadụ erubeghị isi na ya bụ mmachi onye pụtara ezi nke wụsịcha tom na-eme n'ọwụwa anyanwụ. Onye na-epụtara ezi ga-eji anya ya hụ ntị ya. A na-akọwa na ya bụ ihe ezighị ezi, o megidere iwu Naijiria. Ọzọ, a na-ebukwa ya ebubo na o ji ụzọ igwe mgbasa ozi wee gbaa ndị omekome ume ka ha gaa gbaa ụlọ ọrụ nke Lagos steeti ebe ụgbọala iji eme njem nọ, n'ọbịa butere eji gbaa ya ọkụ. Ọzọ, a na-ebukwa ya ebubo ọzọ si na ọ bụ ya na-agwa ndị otu IPOB ka ha rụọ ogbunigwe. Ya bụ ihe agụpụtara ruru 7 ka ọ bụ ya ihe ọzọ ga-esokwa kpee n'ikpe nke a ga-ebido kpere n'ụbọchị taa. Ndewonu. Dịka m na-ele anya, o nwere ndị na-ahụ ebu na ụgbọala na-abịa. Amaghị m maka ikpe a ka ha ji bịa, ka m bụrụ onyonyo m gaa ịhụla ha ji ọkọlọtọ nke Naijiria a na-efe, ha jiri egbu n'ụgbọala. Ka a na-ele anya mara ma ọ bụ maka ikpe a ka ha ji bịa. Ọ dị ka ndị egwuregwu ndị na-agba bọọlụ. Igbo ndị ọma, iwe kwadoro na mpaghara ọ ka si bugharịa ọnọdụ ihe onyonyo m. O nwere onye n'ebe a ka m gbaa ya ajụjụ ọnụ, jụọ ya ihe mere o ji bịa, jụkwanye ya ihe ọ bụ, ihe ọ na-ebe eme. Nwanne, ndewo, kele ndị Igbo biko. Gwanụ ha onye bụ. Ndewo. Igbo onye ebe kwanụ biko. Ndewo. Ihe ịbịara ebe anyị mee? Abịa m ịfụ ka ikpe nna anyị Mazi Nnamdi Kanu si abịa. Aka ma anyị ji wee gawala ka enyi nna ya bụ sakrifis nke ime ebe ọ nọ. Sọnde a ka m fụta ose abịa. Ma anyị bụ ndị na-eso ụzọ ya, ọ kwudosiri ike na Chineke ga-enye aka taa n'oge ihe ekpere taa. Ihe njibu wee bịa Federal High Court taa. So ka ị si hụ ọnọdụ ebe a, ọ dị ka ihe niile osiri isi ụtọ kwesịrị isi dị? Ka ihe si wee digodu na ọ dị ka mgbe ọ na-agba abịa ndị ọgụ egwu jugo ebe niile, mana nke taa dịtụrụ nweta aka na-abago mma, mana ama ha ka emekwe ha ji wee bụrụ ndị ha bụ. Mana ka ihe si wee digodu na nwebeghị ihe figodu na maka ọjọọ. Daalụ. Ndewo. Nna ya ukwu, biko kere ndị Igbo, gwanụ onye bụ. Igbo mmanụ. Igbo ndewo. Aha m bụ Maazị Chimobi. Ọ bụ onye isi ama Afamukwu. Ọ bụ nwanne, esi m na ebe a na-agba afara. Na-ekwedo ebe a bụ maka ihe nwanne anyị nwoke na-eme. Ndewo. Ọ na-ewute anyị na ọnọdụ anyị. Ọ na-ewute anyị na otu esi na-akpa anyị arụ dịka ndị Igbo anyị bụ. Ọbịbịa anyị nga ata onwe ihe anyị kpebịa ya bụ ka anyị nwere onwe anyị.
nwanne anyị nwoke a na-ata ahụ ụtọ ọdụ anyị mma n'obi n'otu ha si blọkụcha nga niile mgbe ọ na-emegara anyị nọ n'ihu kọt ma ị bịa bọta ugbu a ha na-ekwekwa anyị rute dị nda kọt nọ dị far from nga anyị bute ugbu a nke taa dị njọ anyị amaghị ihe mbụ ebumnobi ha anyị ma na Chukwu okike abịa ma ga-eme ihe o ji kwuru chi anyị ma n'oge na-adịghị anya na Igbo ga-enwere onwe ha anyị ma n'oge na-adịghị anya na aṅụrị ga-ejupụta n'ala Igbo n'ihi na ihe a nwanne anyị nwoke na-eme emerie ma na South Africa emerie ma na mba ndị ọzọ dị iche iche ya nwa abụghị onye mbụ so ọ gapụkwana abụ onye ikpeazụ so ihe anyị na-arịọ bụ chika hapụrụ anyị nwanne anyị chika hapụrụ anyị ya na ya mere anyị ji bịa ebe a taa chika hapụrụ anyị ya ọnwa aka ahụ ji ya na ya hapụrụ anyị ya na onwe ihe anyị mere na onye na-adịghị ka ibe akwa na-adị ya na gọọmenti Naijiria kemgbe since after Zik na-aga iro osi echemu na enweole onye Igbo ọzọ mpụtara ihe m ga-ekwuchite ọnụ anyị dịka nwa amadi achịpụta bikwuchite ọnụ anyị biko Igbo ka anyị kwado na ya ebe ọbụla Igbo nọ unu kwado ya ọ bụ nwanne anyị ọ naghị adọ ya n'ọnwụ nke ya ọ na-adọ ya n'ọnwụ ihe anyị niile ihe okwenye adọ ya maka ụmụ anyị ka ụmụ anyị hapụ ịnọ na ntaramahụhụ n'aka ndị ugwu Igbo ma mma nọ ọzọ ọha m n'ọnụ ya dịrị Igbo na mma na-ekwu isi afara abịa ka ị nọ na ibi na Lagos ibi na Abuja ebe a esi m afara abịa ile anya ugbu ọ bụ mụ na onye a na-akpọ Emmanuel Kanu ọ ya bụ onye ahụ mụ na ya guzo ebe ahụ na-ekwu okwu ọ my brother so ọ mụ na ya na ebe ahụ ugbu a ha nwa agawala mụ na-agakwa ịsaịdị ugbu a ma m nọtụcha na akwa lecha otu ihe si na-eme echi m ụmụahịa bịawa ebe a echi m afara ukwu bịawa ahịa since ebidoro ịkwa ya bịa kọt ana m abịa ya ndewo mma mma Igbo bụ Igbo ndewo unu ahụla anyị ndị si ọwụwa anyanwụ bịa maka ya bụ ikpe a na-ekpe taa onye anya kwuru okwu bụ nwanne na onye obodo Nnamdi Kanu sikwa afara gbara bịa ịkwado ya igosikwuo ebuchi obi ya dịka o si dị ka anyị si kwuo n'ụkwa ebe a na-ugbu a bụ na mpaghara ụlọikpe nke bụ Federal High Court ebe ga-ekpe Mazi dịka o sikwara ole anya ga-ahụ nchekwa juru ebe niile anaghị ekwe ndị mmadụ gafee ebe anyị nọ ma ọ were onyonyo ya nso maka ndị na-ese ka anyị were onyonyo anyị baa n'ime ụlọ ikpe nke a megidere iwu oge a na-ekpe ikpe anaghị eji ihe onyonyo ese n'ebe a na-ekpe ikpe megidere iwu Naijiria ọtụtụ obodo otu a ka ọ dịkwa mana dịka o si dị nke anyị nwere ike ime aga na-emerụ ya alụkwa ebe nọwụ na BBC Igbo ebe nọrọ ịnụgbawụ na Facebook anyị nọkwa na Instagram were akara BBC Igbo otu anyị na Instagram dịka chọta anyị anya dịga abụọ otu gakwa na webụsaịtị anyị maka ndị chọrọ ịhụ ihe na-eme n'ime ụlọ ikpe gaa na webụsaịtị anyị bbcigbo.com ị ga-ahụ ihe foto anyị setere tinye ebe otu ọnọdụ ụlọ ikpe dị dịka anyị si ghọta akpọtabeghị Mazi Nnamdi Kanu n'ụlọ ikpe ka ọ na-agbawa ka ọ na-akpọzi ụla na-eme n'ụlọ ikpe ma nke na-eme n'isi ma nke na-eme n'ime a ga na-ewetara unu ya o nweghị nke anya anyị agaghị ahụta nke anya anyị hụrụ nke ntị anyị nụrụ anyị unu ga-anụ ya ntị unu ga-ahụta ya Igbo bụ Igbo mama ka bụrụ ihe onyonyo anyị gbadatu ile anyị ga-ahụ ebe ụgbọala ndị kwụchara ahịrị dịka otu esi mechie ụzọ
mmadụ enweghịzikwa ohere ịgba isi ihu ụlọikpe a gafee maka ụzọ a emechiri. Ọ ya bụ ọdụ ebe a ugbu a. Nlezi anya n'aka nri m, ihe a bụ ụlọ ngalaba na-ahụ maka ikpe ziri ezi na Nigeria nke Ministry of Justice. Ebe a ka isi ụlọ ọrụ ha dị. N'akụkụ ya ga-enwetakwa ụlọikpe nke bụ Federal High Court ebe e ga-ekpe ikpe a taa. Dịka m si ghọta, ọtụtụ ndị mmadụ sikwa ọwụwa anyanwụ bịa ịkwado Mazi Nnamdi Kanu. Ụfọdụ si Ebonyi, ụfọdụ si Abia, ụfọdụ sikwa Anambra bịa. Ha agbaala ụfọdụ n'ime ha ajụjụ ọnụ, ha ekwukwala uche obi ha. Dịka nwanne ya nwoke nke si Afara na-akọwa na mgbe ọbụla emere ihe a na ọ na-abịa iji gosipụta nkwado ọ nwere maka Mazi Nnamdi Kanu. Dịka o sikwa dị, dịka o si akpọtụ a ga na-ewetara unu ya. Ndewonu.